The hour we are waiting for is here. Okongwu nwa mama broche ubia ka isuo aya suta ho ijebe nga go ife mu na usutara na abani a ye determine ni ye jenga ko ni ye jenga nya ipa aya pata ho isida no nkata obu igi I asked her, a man only a save Nkatogwu, Iyiki no Kija. If I work for you and it did not, all after 3 days, I give you your money back. Amu weke hit, I do not know Nkatogwu, Iyiki no Kija. Udere de Rios and keep us. Oh, na ngwa ọgwụ ahụ alụ. Come back, I give you your money back. Okongwu dibia. Anyị kpaa n'abalị a ya kpata hụ. Ị mara nkata ọgwụ ike iyi wife ya esevu. Ịghọtago. Ọ sị na agafusie okwu. Ịghọtago. The days of reckoning is here. The days of reckoning is here. So, Okongwu dibia, I want to ask you a question. Kere onye gwalago na ebia Zion ministry, bia make confession na enye 10 million. Kere onye defa. Imo onye defa. Ekachitara onye a kishefugo. Ọ kakwa ụmụanị chetara onye ahụ kpọkwa onye ahụ na fonu kịta agwa na ugo ebere na mgbawu ịmara onye ahụ sịrị hụ na ịbịa Zion ministry bịa mee confession enye 10 million na enu na reject 10 million na Okongwu dibia ya egbu mmadụ ka o wetegoro moto ka a gwa na enye 10 million ka ọ bịa nke confession ije eme na nke ahịa ya na ndo enye 10 million. Nere Okongwu dibia ya reject 10 million. Hey, ndị akpari ya 10 million. An insult to 10 million. What an insult. Hey, Okongwu dibia ya reject 20,000. Ego ne ka ahịa ya na ndo nyeru. Ego ka ahịa ya ndo nyeru. Ewe buru ko onye mụta ahụ. Iwere na ka ya na ndụ echere mmiri nwani ekwuo na edugo mma ebu na shuttle bus wee bata ego ne ka enyerugo. Chineke ndị Zion ọ na-ata ara afọ unu erie na nsị n'ọnụ Evangelist Ebuka Obi ifusie n'anya. Okongwu dibia moto na-agụ. Okongwu fonye ya gwa ebeta ọkpa ya na-abụ ka obi ihe moto Okongwu ya ebere ọkpa ya na-abụ chego buru moto jewala onwe nya ka agwa anaghị enye 10 million. Okongwu si no, I don't want. Take your 10 million to elsewhere. I don't want to take. You go explain tire, no evidence. Ọwụrụ na explain o ịmahụ explain ute iwerukwa abalị agbara ọsọ jere na nke nkata ọgwụ iyi ka iyi udene na-eri osi na nke ikpeazụ a. Format eke hit dịkwakwa egwu. I must give it to him. Ndị nwa dibia niile pụtara n'ihu akwụkwọ format eke hit dị egwu. Mgbe na mmadụ rụọ ọrụ 3 days ọrụ ọkwa yara eweta ego arụ ọrụ ọnwa kọsi 3 days ekwu eziokwu iwechigata ego. Onye nke eji 700,000 wee chụrụ aja onweghị ife mere nwa okpurukwosi nye ya ga-agwa ya na aja ka a chụrụ ya na aja ahụ ọgwụ wee jụọ aja nke eji 700,000 chụ
ebuja aja ebe ihe chukwu n'aka bụ aja eji 700,000 wee chụ ọ dị ka eji aeroplane buru aja ahụ fekpuo n'urukpuru jee buru ebi ose buru ụwa n'aka onwe ebe mmadụ anyị afụrụ ụnụ okongwu dibia buru oche ubi ahụ okongwu kelee onye gwalụgo na ya ada enye utu 200,000 na ya ada enye utu 200,000 na ọnwụ na ebiaba Zion ministry. These are two questions that are begging for answers. The earlier you start answering these questions, the better for you. Because ugebelele na mgbowu ikwuo ịmahọpụte na-ekwogu na nga na-ekwogu na nga kịta anyị ka ị ya agba ife eji wee kwu onye aṅụ na nga na oyiwe anaghị ịṅụgo nga ebe oyiwe anabụ onye asịrị aja nsuru ọkụ nne ya aka aja ọkwọ nke eji showingom na switi egbu ọkụkọ tụbie na okwu agwụ chịkọrọ mgbụrụ afọ ọkụkọ gawi dọrọ ugbene gawi kerukwa ife ọzọ eji eje achụ aja ejezie kpakọta afịfịa na mbụbọ kpokọwa ine nya ka ekeghị itiji 700,000 ka 750,000 wee chọrọ mmadụ executive aja. Ewo gwakwa na okongwu na ansịrị ya nya gbapụkwa ọsọ mmiri bifo ozure ịghọtago gwakwa na okongwu na-ezugosiri na ọnwụ gburu ala ha ji nweta ala ma jiri ọdọlie ya adọlie o nwere n'ọnụ ekwute otu ile ya na-agba papapapapa katap unu ji Zion ministry were etiri epele unu ji afa Zion were egwuregwu anyway ozi nchọrọ isigu tata awụ my brother I hope na onye ahụ gwarụgo na ọ enye 10 million n'ime onye ahụ debesi onye ahụ ike ka ọ ya wụ yalala iwepụta ịghọtago onye asịrị if I don't watch your live video wetin I get nne you will lose a lot o you will lose a lot if you don't watch my live video si na okongwu na ansịrị ya na this is the time now for him to choose between fat and prison ya ahakwa agbagha ya agbagha nga mkpụrụ ọka aha agbagha ya agbagha ịghọtago ọnụ a onye akwụtelu nga ọnụ a onye akwụte freedom ịghọtago n'elu na okongwu na atụrụ okongwu ya eji wee reject okongwu sef inwe ihe ọkụkọ ọbịa mere ife ahụ ịgwara ịbịa mee nya bụ okongwu mewepụrụ n'elu mashin n'elu dangerous job ọlụrụ ọjọọ ọlụrụ alụ ka ebirie mashin oposere eti mkpu na-akwụ n'elu ebe niile nya ga-ahịa agụ okongwu wakwa ife 10 million bifo iwe maketi ababa na ịshaka mmụọ enye 10 million ana m ajụ gị ajụjụ enye 1 million iwe maketi ababa na ịshaka mmụọ ana m ajụ gị ajụjụ ababa na ịshaka mmụọ ndị mmadụ ji wee chi iji 2x2 wee pịawu iwe lachapụ ọsọ wee na-eze anyị to Ghana iwe lachapụ ọsọ wee na-eze anyị to Ghana enye 1 million iwe maketi ababa na ịshaka mmụọ a ga-eji wee nye 10 million iji wee ọkwaghị nsọ confession ka ihe ejeme na Zion ministry ihe egbu mmadụ agwaghị ibe ime confession a gụpụrụ enyi nya nna amaeze akpata m enyi nna amaeze akpata m enyi agwaghị bụrụ enyi wee bịa gbee confession ahụ ọkwanye ndị ife ime na nke ayaya ọkwanye ka ihe ejekwa mee nke ayaya a na-abụghị ebu na shuttle bus wee bata na nke ahụ na-agwa ahụ were ọkpa ahụ na-abụ wee bịa na Zion bịa mee confession ka enye 10 million iwee reject ya wee halụ ije dịrị na shuttle bus mee ka onye ahụ adụrọ debe nze ka gụnụ ewee kpọrọ dimkpa mmadụ ahụ dụ na ndụ ị na-ekwu okwu arenji kere arenji karịrị nke imerube aya aya ana m ajụ gị ajụjụ kere arenji karịrị nke imerube aya aya
onye kwụrụ ụgwọ wee kwụ 200,000 wee kwụ 10 million iwe setu a debe eze ka elu na shuttle bus eburughị pụta bụrụ gị isi etu a na-aga eburughị ejedi na enye ha na isi etu a dị n'elu kpọghewe eze ka ewu amere n'ọkụ barbecue enye ha 1 million na nke ahụ n'ọgụ kpọchie akwa ọfụma gbaa perfume do na ụdịghị ịma etu anya ahụ ịgba vidio sị akwụkwọ m n'ọkụ atụkwụ m n'ụdị m ịghọtago asị egodo na ụdịghị bịa na Zion ịbịa n'obu kwụrụ were microphone nọrụ n'etiti igboro mmadụ niile very neat bọbọ ị na-ebecha Goodus bịa mee confession edo 10 million naira risha iweta 10 million ana m ajụ gị ajụjụ oke ebe ị na-akwụgharị eji achọ nke eze nwaanyị mmiri ọṅara eze nwaanyị mmiri nzekwe eze nwaanyị mmiri Okafọ eze nwaanyị mmiri Unigwe ka mmiri eburuho ị na-agagide ruo n'ọnụ krokodil ebe ijere ịgba vidio onwe onye na-enye ụta mmiri onu vidio niile ị na-eji agba biko onye na broadcast ya na-eweta akara share button na click na love and like because na ugo eberuna na mgbawu ịghọtago ha achọgo ka ha jabụọ this broadcast ọnụ so ekwena ka ha mee ihe na-ekiriki na love and like etu ahụ eke itisi asị na ọ bụrụ na ọ gwọọrụ ha ọgwụ for 3 days ọ ga-ahụ I give you your money back so for you to ensure na broadcast ya anyị na-eme na-aga ọfụma click on the like and share button ịghọtago ọkara ihe etu ahụ look at okongwu iwe reject ya 10 million mana ije na-akwụgharị na nke eze nwaanyị kere isi alụsị bute arụsị oji ọsọ akpọkwuru ọnwụ alụsị a na-akụrụ gbamgbam ogbu onye na-enye nya highest na a na-emerụ owo akwụọrụ ụgwọ họteelụ enye 100,000 ka iru nwa nya agbọrọ ụgwọ họteelụ enye 100,000 ka iru nwa nya highest na a na-emerụ iwe reject ya 10 million ijekwu n'etiti ndị si dị mma wee mee confession na-ehu nga onye aṅụra nga na oyiwo anaghị iwe nwee river amụra wee ṅụọ nga ebe oyiwo si etu a wee sọrọ ebe ọ na iji ife a na-agba na ntị wee gba n'anya so the fact is that kpọọ onye ahụ gwalụgụ na onye 10 million we actually want to have a friendly discussion with him. We want to know who sent him. We want to know who is working for. We want to know the spirit that possessed him. Is he of us? Is he with us? Is he of the Lord? Is he against the Lord? Or is he of the devil? Or is he the devil himself? We want to know. Chineke onwe ebe mmadụ anyị afụrụ nda look onye enu pụta ọkpụrụ Zion n'ọnụ onye a na-apụta ọkpụrụ Zion n'ọnụ agwakwa n'ụnụ kwanyere onwe unu ukwu ụnụ agha akwanyere onwe unu ihu ụnụ anaghị aghọkarị nsọ obere na mgbanwu onye wee osisi anya mmiri kedu onye dị ife akịta gwa ụnụ enye 10 million naira enwekwa okongwu 10 million ofe ntie n'ụlọ ọgwụrụ ka ọ ya anọ wee mere confession ahụ sef confession ahụ ya ebido n'ụlọ ọgwụ n'ụlọ ọgwụ ama na ofu efi ka a ya gwa agha ọya akpa ego iwe je dineru na shuttle bus ewee buru ka osu na shuttle bus wee bubata ahụ na ndụ nya ga-agwa na enye 10 million i reject offer unu na-ekwu alụ unu na-ekwu alụ o nwere onye gwa na enye 10 million ka iwe bịa mee
confession na Zion ejuru reject ya ihe provide onye message nwere for you nwanne m. You will have to provide that person. Onye nke gwara go na ada akwụ 200,000. You will have to provide that person. Ndị Zion nwere discussion ha chọrọ inwe with that person so that they will know who that person is working for. Woe betide you. Sorry is your name. If indeed such a thing did not happen. Oh, oh my God. Oh my God. Sorry is your name. Hey, Shireke. Ebe onye si na-apụta, ọ sị na Zion merie nke a. Ebe onye si na-apụta, ọ sị na Zion merie nke a. Ịghọtago? Onwekwa na onye sịrị gị eje na gbalụ engagement. Gbara engagement go. Gaba. Mana watch what you say. Anyị mana by main mention of Zion. Ndị mmadụ ejugo na page go. But kwukwanụ nke ihe defend. Kwuo nke ihe defend. Or somebody sịrị na-etirie na Zion payroll. Agwazie with evidence gosi na-etiri na Zion payroll. Ime video delete. Ime video delete. Okay. President Theophilus Major. Ebia sound ka broken record edebe nge beat ebe belong. So somebody will say na Zion tirie na payroll na akwụ ya ụgwọ is that so? Na onye a na-akwụ ụgwọ na-etinye na fixed salary and ego ya dabịa at a certain time of the month nwanna anyị agbaghị ihe ikwuru onweghị mgbe anyị ji sị na adịghị akwụ gị ụgwọ bịa nweghị mgbe anyị ji gosi na etiho na payroll nwanne ihe anyị na-agwa gị ụgwọ come forward ka ị bịa kọwere anyị etu anyị si wee ti ihu na payroll. Ọ bụrụ na ị na-abịa nwanne echefukwa na iwere evidence wee bịa emego video deletie jee bute ife mere na Facebook how many months ago dọwa n'ihu akwụkwọ confusion abatago. Ịghọtago onye anyụ ha nsị ọmaketi wee gbuye ọnyụ ha nsị ọmaketi wee gbuye. Chineke onye egbugo na Facebook always put your mouth or put your money where your mouth is. Okongwu dibia, the time and the hour is now. Your time starts now. Your time starts now. Bania neme this broadcast. Ka your time ubidolu. You better start calling the unonya hejewe na Dubai. Unonya hejewe business trip na China. Unonya hejewe iputa azu na Katangora. Unonya hejewe igwu mmanụ na na Niger Delta. Unonya hejewe na Nigeria Army jewe na peacekeeping. Ọkakoro mma ni jiri kita. Worugbo kita showe oji maka mgbe chi eji yawa afia. Now I am seeing you with the up and the prison n'Awka. The way I'm seeing you, vision now. I see you having a handshake with the prison prison warders. Your time starts now. Ịmalụ onye ahụ gwalụgo na onye 10 million. Ịghọtago ndị Zion chọ ka ha dụchọ na 10 million ahụ enyere na onye zikwuru ye because it seems like that the guy need the 10 million. She got a bịakwa ndị Zion na na je. Why did ekwu na ị na-alụ?
the guy the call report back na je 10 million why did they kwusi na ị na-alụ họ na ikwurusi enye na-agụ na ilijuru afọ na iweze afọ juru ịghọtago na iprefer contract ya ịdị na-eke ozu na shuttle bus wee buru ugwu bata ele mpụrụ ka onye gbachiri ọkpa wee bịa dinere ana n'ọdụ ọgwụ ịka prefer ije dine n'ọdụ ọgwụ karịa ije kwụrụ n'ọta wee mee confession so asị m gwa gị n'oge mgbagha eruo na n'oge ya bịa kpo nsị nyụrụ elugo igbo nsị nyụrụ ha etu a ịfụ nsị nyụrụ isi n'elu eda ya agbachi aka okongwu nsị nyụrụ ife a na-esi isi n'elu eda ya agbachi aka so a sịrị na oge ya bịa kpo nsị ahụ elugo ịghọtago oge ya bịa kpo nsị ahụ and ịbịawa ikpo nsị ahụ ya akpọta onye tụrụ gị aka ebe ahụ enyụrụ nsị ịghọtago ya akpọtadịrị onye tụrụ gị aka ebe ahụ enyụrụ nsị ahụ because enough is more than enough. This akwụkwọ ụgwọ and this arrange this is actually the time for people to start proving it so that we can also see. I also want to see that Zion is doing arrange. I want to see. You know that? I want to know why Zion will choose to pay other bloggers and leave me. In fact, they go change your personal. Ke ka mbesi we no here. E wo 10 million jijenye okongwu dibia. Ka obia mi fa ya nyeri ofu efi. And they fear he nyeri condition. E wada go. Nyeri condition. Odo ka agwari ebi wagaji mpala ya na. Maka ma no yen ha wagaji lo lo re shaka mmụọ. E wada go. Ma no yen ha wagaji lo lo jobo shaka mmụọ ahụ. Ịghọtana so why ya eji wee gbuo okongwu dibia. In fact iwe na-ewe m so okongwu dibia ya abịa kowe ka m wee mmadụ na iwe ma n'ọdụ justified kelu ka mmụnwa wee ezugo ofu onye ofu efi ya eji wee nọrụ hia wee kpọọ uwe nye gị 10 million nke iji eme ka ịchagoro ị na-aha mmiri gụrụ ebia nyecha ha testimony mmiri ebido sore ka o wee gosi na ifi like iwe na-ewe m ife nyerugo ofu efi nwa ihe ọkụkọ ka a na-agba gobia wo 10 million and ife ewezi m iwe ewu na ịjụrụ ajụ. So we want to know, I myself na-ewe iwe, I want to know why you will be offered 10 million ebe mụnwa wee zugo na iwe na-ewe m. So you will come with that person nyeru 10 million ha nyere offer that thing. Ai okongwu ire ekwukwo na alụ okongwu ya ri dakwa ya kọ ya atụ ụga ịtụ ụga kone ịwekwa ife anọ ọdụ ka eche ịgwa mmadụ nna ịmụkwara m esika onye ahụ na-asọ oge gwa nke onye isika ihe azọ onikwa ahụ isi onye ahụ makwa ife ire ejide m Undertaker ife nkụrụ Undertaker ma ọ isi onye ahụ Big Show ofu aka ka m ji wee nwuni Big Show elu tụọ ya na ọgba jajaja na ana ife niile na-awụ asị kpọrọ akpọ ịghọtago ife ighelu uwo ije wota asị wee gbaa gas na highest wee sie asị n'ọkụ wee ghewe. Nevertheless, it is time, the hour is now. Ịma ha gbagha ewere gara ịghọtago ewere uwe gbadaba ịghọtago enough is enough. So my brother, ọ ka arụrụ mmanụ ijiri abalị ya ama m na onye gbaa na onye 10 million a o ji abalị nya ahụ emebe travel ịghọtago ka o jebere akwamozu o jebere peacekeeping o jere ire otu kọntena na China ịghọtago o jere akwamozu Ifeanyị Ụba ebe ọhụụ na onye anọ kpọwa akwụye
mgbalụ nke nka nna abịakwolu ọkụ mgbalụ nke u ka nna abịalụ kpọwakwa onye a akwụkwọ ma agba enyi ewegharụ na agba enyi iweru n'ọnụ kọmitie iti go onwe ebe ndị uploading video and deleting video, and they will continue to upload and delete videos. They will continue to upload and delete videos until the day nwoke ya learn ịkwakọnata. Ịghọtara? Until the day nwoke ya learn ịkwakọnata. Okongwu dibia ya ata ahụ kịta a na-ekwu n'iwu si isi ya pasi ahụ kịta dịka anyị zapụ bọọlụ n'isi na nke ikpeazụ a na-ekwu na ịbara ahụ ịghara afọsi isi na nke ikpeazụ a echiche ya egbu na nke ikpeazụ a ịghọtago ọkwa ifilu n'ọnụ na-agbakọta apụ ị na-ekwu okwu ene ha ị na-ekwu a na-akụrụ ya aka ụkpana na-ere ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amaka kpọwakwa onye ahụ n'abalị ahụ maka ihe enwe program, ihe enwe serious program. Ịghọtago? Yes, na upload and delete gang. A upload delete ye, a upload delete ye. Ọkwari ene ndo ina anyo na nsi enu ivu oyele deva and goes I'm based in Philippines. Things not going well with me. I'm doing well and chatting well. You help me when you go be pray for me, sir. Thank you so much. Understand. When you send the message, yeah. I want to name a night of open heaven. If you no night of open heaven, Facebook will be very negative or do very easy. If you are not there on the ground physically, then you can be there. You can join them online. You got that? So, Uluana have you and then I wonder how you know where. Okay, for somebody where they go, ego ni n'enyere mu ego ayejiwe market 0 bitters, ego ayejiwe market 0 bitters. Ikucha isala. Ikucha isala. Ewe dig putara go post image ebe ire ekwu. Okay, ya medrogono. Let me go back to that place. When you feel to ka nwoke ucha ikwugharia, you will not need the hard way. Osere Akozayon Idume called me now and said, drop Asa for making your father proud. You know, reach 2 minutes. Fiam. J1 Mama, use this 500K to do Christmas for your dad. God bless you. Ogalanya with heart of gold. O to Ogalanya with heart of gold. I will go audio billionaire. Okongwu dibia na Boris then go carry and go Abuja. I Abuja kwala Okongwu flight. I Abuja a flight now. You gotta go. I Abuja a flight. Ewo nwayo. Akwụ ụgwọ 3 seat. Ndị police na-aba na ọ na-ebu anyanwụ na ọ n'ofu. Ha agbado ọkpa n'elu Abuja. You gotta go. The men healers nwere ike nọrụzie na gwakwala daa na-eche ha. Apụta ebe ahụ ewere ọkpọ n'ụla wee maa ya opi aka makpuo onye n'ime pikọp buru ejebe ebe a na-eje. Ịghọtago de tudu naanị wee sị ọkwa otu ọgaranya nwere heart of gold wuzi the same ọgaranya nwere obi onugbu. The same ọgaranya nwere obi onugbu. The same ọgaranya awụ odi obironia. Kedu the meaning of ọgaranya? Kedu the meaning of ọgaranya in English? Because okay ma mmadụ ikwuchi okwu n'ụwa bidokwa content wa wit okwu ahụ ikwuru ọ ya emeghị ị na-ene onwe ya anya ọdọka iwu onye ala. Honestly, pray that God may never allow you to find yourself in the position where these people find themselves today. But it is self-inflicted.
They inflicted it on themselves because they could not handle their greed. They could not handle their desperation. They were too ambitious. They are too ambitious. Ezugo. Panic threat cannot deprive the truth. The truth kaina shono. Enegulu. It can do you. Ezugo. Panic threat cannot deprive the truth. Apokwazie obi akwu eziokwu. Igbawa ọsọ. Guru, eziokwu a ka anyị na-achọkwonu ịghọtago. Eziokwu a ka anyị na-achọ. Anyị alaghị ọzọ ịtụ ụga this time around. Onye ka anyị ji asị nwanna bịazie ka anyị ka pịa okwu a ntị ịghọtago. Eziokwu a wife anyị chọrọ kịta because ka m gwa gị eziokwu. Eziokwu dị mma okwukwu ịghọta. Even na it is time to say the truth actually. ịghọtago. It is time for that truth, for people to bring forward evidence that we prove that truth that they have been saying. I hope Nugo Ebelubo na mgbawu. I hope Nugo Ebelubo na mgbawu. I hope na onye na-ekwu okwu do careful malụ na o nwere evidence to back up before na-ekwu. Aha wee ekwu eziokwu n'ọnụ na-abụ. Ikwukwa na ife dị etu a ọ na ife na-atọ ụtọ. Ikwuo ka o si atọ. Ikwuo na ife nwee kọlọ ọ na-acha. Ịkpọla ya afa kọlọ ọ na-acha. Aha wee kwu eziokwu ọnụ efu. Ọ ga-akpọrịrị afọ onye ahụ gwara ya na onye 10 million makwa ego na 10 million. Nnọrọ ebe a echekwa okongwu dibia. Okongwu dibia agụrị 10 million. Ana m ajụ ya ajụjụ. Guru ana m ajụ kịta. Ngwa Guru ọkwa iwe onye eziokwu. Guru ọkwa iwe onye eziokwu. Ngwa asazie m nke ka m nwee mmadụ iwe onye eziokwu. Okongwu dibia anyị agụrị 10 million na-enye ya. Ịghọtara. Gụlụ ezigbo ọkwa iwu onye eziokwu. Ngwazazie m okwu a njụrụ. Ewelu 10 million kịta anyị okongwu dibia. Ọ ya agụnwu 10 million. Ana m ajụ gị ajụjụ. A eji wee nye ya asọfa. O reject ya ihe. Oke Gụlụ. Imo okongwu ka onye ya reject. Oke Imo okongwu ka onye ya reject. Oke okongwu bịa mee confession. Imechaa confession. Akpọ ịrụ Ngozi kpọrọ naba. Onye reject Ngozi. Well, 10 million. Ranako, who approached and enticed you to impact on Zion. Nzagi yekwe. Even more way. Gulu, this page, let me say it again. This page was specifically opened for Matthias and his group of Umokoko when they decided to form their own Cheko, Zion. I decided to confront them all the way. Nobody contacted me.
Nobody contacted me. In fact, I will post series of videos Maka Zion before the day I actually spoke with Uncle Zion for the first time. Gaba, with evidence. You will come and show evidence. You gotta go. No, there were 10 million offer. Can you come with dibia? Go to call the bakery cha. Did you jolo? Yeah? Ogani no the jato aribe ndema dibia. Anenye 200,000. Ojena to ganida. Ana maju ajujo. Mebo ye jeno nu crocodile. Jeno nu crocodile na golo. Ọkpa ahụ kwachara na gbuo na mmiri crocodile ewere anụ merụ lunch ma ọ sọpa ijee na crocodile dam without anybody giving you even 200,000 agwazie elu ka enye 10 million ka ibi ebe AC na-eku ka ibi ebe agbakọrọ industrial fan all over ka ibi ebe atọ rock ka ibi ebe ndị na-esi isi ọma nọ ebe ndị gba perfume nọ ejo na ya abịa eju na ya abịa unu na-ekwu ọnụ ka mgbakwu na eziokwu unu na-ekwu ọnụ mana ya doba okongwu ya sacha anụ ọmanụ na okwu okwu udo nka ịghọtago okwu udo nka ọzọ high blood pressure we feel many just because of Zion ministry ndị ufu obi and a 10 million. The men demonstration keta. We no go agree. Why ona go give Okongwu 10 million? We no go agree. A recruit of 100 keta. I will not at Lagos. By a guy 1 week. I Zion. I do into our way but Zion. Evangelist go be we man if I na I you serious. 10 million. He provide onya. If you're sorrow on an breaking a provide here. Echefuru onye nke gwara na ya ba kwụ 200,000 maka a na-ekwu ọma a na-ekwu ibe I reject 10 million or 200,000 ka ya accept onye gwara maka 200,000 ọ bụ onye nyego maka 10 million Chineke onye nwere gods ịbịa nye ọfa 200,000 o nwekwara idea na-enyego ọfa 10 million I reject ya ye principal man nwoke nwe policy a man of his word nwoke nwere ndabasị wee buru maka ofu efi wee dọọ ego na shuttle bus wee buru dagafere ajọ ụzọ dị na ndụ wee buru jebe na ndụ wee gbaa na TV ewee kpọọ ma ABS ka e wee bịa vidio maka ofu efi dị n'ọba efi a ga-akpọ ego na ya nara nyekwa kondishọn n'ihi enyewo gaji mpata ya na-abụ iwee je dineru na shuttle bus. Hey 10 million. You must show workings ka ụwa fụ ihe gosi ndị ụwa onye gbalụrụ maka 10 million ahụ ihe gosi ndị ụwa onye gbalụrụ maka 10 million ahụ gụrụ ezi Igbo inyegharịcha mkpọtụ ebe a pụọ ịkwụgharịcha ahịa nyecha mkpọtụ pụọ ọhamụ ga-aba na amụrụ ọkpọ anyị na-esend request ebi na-esend request ọbịbịa ị na-abịa ebe a ime onye nyere ị na-abịa ebe a ka ị bịa gwa anyị onye gwara Okongwu because afọmife na-abata ebe ịbịakọ program a kedu ife na-esend request guru ọngụ gwara Okongwu n'ihe nye 10 million ka mmadụ ana m ajụ ajụjụ ọngụ gwara Okongwu n'ihe nye 10 million ka m wee malụ ka ọngụ gwara ya n'ihe ada akwụ etu 200,000 ọ bụrụ na ịhụ any of these two people guru kedu ife na-esend request ị na-ebe agwara ya ana m ajụ ajụjụ ị na-ebe agwara ya Tony Benz ahụ jobless guy omeka nna ya na Nnewi be anyị ịbata program m Tony Benz
Omeka nne na Nnewi, chairman, Ibeto Group of Company Limited. You will enter my program today. Dalo Sasasa, Tony Golf, Dalo, Omeka nne na Nnewi, Omeka nne na Nnewi, Ahunga Global, Omeka Daji. I greet you, sir. Afano. Ahunga na Nnewi, Omeka Daji. Ofu nwoke gokwalu on airport nnake dominate airport of Port Harcourt seaport Ikaraka. Oh, you will have thousands of workers in a Hugo. We have full word of Abia Washington. Ogato the best. I greet you, sir. Ofu nwoke dey go bata cheap road in Nigeria. I greet you, sir. Afano. You people will learn the hard way. You people will learn it the hard way. You other go. You people will learn the hard way. Then a member of Zion confirmed that he approached JPAC to entice both of you. To entice you and entice both of you. One of you will be the good. Mention the name of that person. Igbo, mention the name of that person. No one leave Zago Kanaka. Onya Asrego no approach him. Approach JPAC. Mention the name of that person. No Kayubi. Water is life. Water is life. Mmiri na-enye ma ahụ m okongwu dibia inye mmiri n'abalị akịda mmiri ya ekweba ya ọnụ ọnwụọ mmiri ọgbọ orie nri ọgbọ anya niile ya dapụ ọkụ n'abalị ya ịghọtago ebe ọ ya ebi ọsọ kịta abụ ekehit mana ekehit agwago onye eze jebe na Zion ọgwọdị ebi ọha na nke so ekehit makwa nọ na Zion ka nzọpụta dị ọ ma nọ na Chukwu ka nzọpụta dị mba Chineso mmadụ ka biko no makwa onye na-akpọ makwa onye na-asị nọ na disgrace family makwa onye dịva onye akpọrọ njọ bless guy onye na-asị nọ na disgrace family makwa na half of red wine a na-aṅụ n'obodo a na onye a na-ebubata makwa na onye a nwere pharmaceutical industry na Nigeria mụ na ụlọ onye na-abụ makwa na onye na-afụ Tony best makwa na o nwere brewery industry na Nigeria ebe a nya ka ị na-asị nọ na disgrace family alakọrọ na mụ na ndị mmụọ biko achọghị m onye na-ese eti car manufacturing plant ya n'Enugu ka ị na-akọ ọnụ ya alakọrọ na mụ na ndị mmụọ ozi biko alakọrọ na mụ na mmadụ chacha odogwu dị etu a ka ị na-akọ ọnụ na peji m ka iti na trọbụ achọghị m biko achọghị m kama m merijukwa afọ dashi ụzọ ka m bụrụ ọnụ wee dị ndụ ije ụwa nwa mama hapụ guru na-ese ndị request guru na-ese ndị request ka ebe guru ezugoche na ịbụ eziokwu awụ ngwuchi na-ese okongwu dibia awụ ngwuchi ana m mgbe ahụ ka m gwuru ka o si wee ebe ịgwa ọdụkọ m nke a ije ụwa ọtụtụ ịmara okwu a na-asụ anya nke m nwe okwu a na-asụ anya so awụ ngwuchi na-esi okongwu dibia mana before mpụọ ka o si wee mee ka esi wee offer okongwu dibia 10 million because I was there live so before mpụọ ka esi offer that 10 million okongwu dibia ya bakwagodoro anyị wayo igwuru ndị mmadụ wute aya na ya bụ kesi ebibo okongwu dibia ịma na ịchaka mmụọ ọwụ nje weta kọnkịrị weta ihe a na-ere na apụkara enwe ozu wee chaa n'ime ya wee sị ndị mmadụ weta 300,000 naira maka na a chọrọ ibi ego spider okongwu dibia wee gbana Ghana
okongwu dibia agwa ihe chụrụ ọsọ iji gbana Ghana okongwu dibia 10 million mana spider eji pụtara mekaniki eji seti ebi ọgụ spider mgbe ahụ mgbe Buhari ka n'oche spider Nigeria use shoe about 2 million something 2.something million ebe 2.2 million and nke akịta ebe ebutere dị ewu shoe ebe 1.7 nke ka adịghị mma ka ị na-ebere akwa ọfazie 10 million eju ma before I go further onye na-akpọ guru onye awa onye iberibe onye na-akpọ guru onye ama onye ọ na Libya ka ọ nọ afụtụbụghị m onye dị nzuzu n'ụwa onye na-akpọ guru afụtụbụghị m onye dị nzuzu in fact ya abụghị eziokwu edebe mata ya si eze akụ 1 million times mgbe mata ya si dara iwe zombi a na-akpọ ọzuru ka a na-akpọ ka ọ gịnị zombi onye amamụ ọnọ na shop ya chere godi ọnọ na shop amamụ na kiosk ka ọ nọ kiosk ka ọ nọ ọ na-ere ihe kọmputa ma Max amamihe ọ ebe ahụ azi akụka ọ bụ ekwukwu na pim mara nwe case amamihe ọ ebe a na-akụka ka onye isi ka mmekwuru emere nwe case ka onye isi adịghị mma ọ pụtakwa na social media ọbịa na live video ọ na-akọgheri ọgwụgwọbịa ọta agịa m ọbịa ọta agịa m azi nna let me go back to okongwu dibia ihe agwa anyị ihe chụrụ gọsị iji gbana Ghana igbebaghị anyị ihe chụrụ gọsị iji gbana Ghana common spider 1.8 million mere mmebi ka ị na-ebere akwa ọfazie 10 million negoro okongwu dibia okongwu dibia a na-enye 20,000 15,000 o weje na-amụ anyị na kende dibia okongwu dibia nwụbọsọsị na o jere Ọkịja agba ya egbe ọbahụ this man nọ gwara Ọkịja wee tebụọ ya ọsị na-eji gbaa ya egbe ọbahụ a na-achụ ya okongwu dibia okongwu dibia enweghị ụlọ na-amagharị from hotel nọ na lodge o jicha ụgwụ ya ihe agaghị na-achụ ụlọ okongwu dibia akwụkwọ hotel ọlọji ka over 10 million okongwu dibia ejere soja ambassador wuti ndị otu ya ama ma tai ọ achịrị ya na akwa ama mebe chita nke ya ife okongwu dibia in fact ama mo getimanụ ka getimanụ azin ka chitara akwa chi okongwu dibia eji ofe okongwu 10 million okongwu dibia na-ayọ onye eze moto ka over 10 million okongwu dibia eweghọ. Can you just imagine? Yeah? No. Iji ụwa. Anyway, ihe na-ebe awụ na ihe na-eso okwu ka akwụwa ha ụgwọ n'ọnwa a na-akwụ gị ụgwọ n'ọnwa na ime gịnị? Okay, good and fine. Okay, ịmụrụta nọkịta na if I should be advertising Zion maka na na-akwụ m ụgwọ ị mara ọkụ mmụọ nke m wụ as in estate ka ọ ya awụ estate ka akụ nke m enwebụ onye nyere m kọbọs m pụọ maka mmadụ nobody. These people just wuru amam ihe meji qualify these people asị ka jukere ndị aje nụrụ nwaanyị ndị aje nụọ nwaanyị biko unu ewe n'iwe mgbe unu je nụọ nwaanyị gịnị ka gwara ọgụ unu nwoke what is your handwork? Your handwork bụ blogger and content creator, so ya ka ị na-arụ. So this is your handwork as ọgọ gịnị ka ị na-arụkwa imepe ọrụ si mmadụ na iwu bụ content creator and blogger. That is your handwork. Okay, ị
ịchọrọ maka na iji ụwa na-egosi nwunye ya n'ihu agwa ịchọrọ m nọ n'elu bed with nwunye m my privacy nwunye m my privacy nọ n'elu bed ese vidio ọ na-eme nwunye odogwu na-eri ego onye chọrọ abi oke ịchọrọ m nta shawama asịbụ na Natasha ọ bụ mụ na gị nwee kesi ana m abịa mụ na gị nwee kesi nta shawama asịbụ unu onye chọrọ m na-emere ihu akwụkwọ ka ọ wụ na iji ụwa oge ana-emesogharị ndị big man ọrụ m ị na-etu ha afa enwe mepe hotel eje ebe a see vidio enwe ejere akwamozu eje m ebe a enwe me wedin eje m ebe a emere m wedin single handedly enwe onye njikọbọ eme ọ dị mmụ ka ya na-akpọrọ mbụ ka ya na-akpọrọ ihe a ka ya na-akpọrọ ihe a na-atụba ego ka ya na-akpọrọ ya committee of friends eme wedin m single handedly kọtụ according to my enwere ndị mere wedin ibe na wedding hall ha worth almost 10 million ma 10 million ahụ wụ ụgwọ ha ji eji okomoko ihe ji kotechachacha ụgwọ ha ga-agwụ afọ ha ga-ata ata ebe na-aga my brother fake life dey sweet but e dey pain ọ na-afụ ụfụ n'ahụ ọ dị very expensive moto isi nya na ndụ m wee moto isi nya ma nke na-ekịta ego m ka m ji wee bịa enwe onye dashiri m moto cheki isi amago onye karịrị gị what is your problem what is your problem maka na egosi moto nna anya enwe moto enwe ha moto I don't have car enwe ọgwụrụ m ụlọ ụchọ don't worry ka gosi ụlọ m ọ bụ m ịma na fake life a na-atọka see my house I just launched a new house ịmara ezugo ịmara m agwa ọgụ ngozi my house ọ m rụrụ ụlọ ezugo ụlọ m ihe atụ sori building ọ iji ọnwụ na landlord ka ngosi moto chere enwe moto ngoro ọfụrụ chere akwa ndị mmadụ chọrọ ka ngosi moto ngoro ọfụrụ ha just birata ya nwanne ya efu moto ngoro ya ka nwanne onye ka biratara ya akwa ndị mmadụ chọrọ I people chọrọ take life ị na-etugharị ọnụ nwunye odogwu na-eri ego nwunye odogwu na-eri ahịa enu ya ọnwụ ma mụrụ asị na echebere na amen echebere ha na amen ka m bịa tụọ ọbụm setụlụ ọbụm agwago m gị ana m eche gị na airport ebe a ka m na-eche gị agwefu ice cream ihe na-aracha na Canada ọbụm ice cream ihe ọ na-abịapụta ihe na-aracha ị na-egosi m na airport ka m na-eche gị ọ bụ ma ọ nata Naijiria igosi home 3 dek n'ụzọ ịbụa gosi m akwụkwọ ya mfe afọ gị na ya mụ na gị enwe ishu ka m na-agwa gị ebe ka m chebiere gị adịghị ama ezughị agwụrọ m na-ekwu ya ọ bụ mova to you ngwa ọ dị ka Mathias abụgo onye chọka ndị omenala bụ ụzọ eziokwu agbakọ gị aka ọnụ eji ego ntụgidokwu na soshal midia na isi gị nwere okwu tritru ma ọ na WhatsApp ka ihe etetụrụ ya ọbụghị ka ndị bụ nke ha na Facebook gbachagodo ka o zuo ike ezu okenekwa Mike gị dị nọ na mut ọmụtụ ya Mike ezugo Mike gị nọ imutu ya Mike imutu ya Mike ezugo okenekwa my brother ọ bụ nwelite voice o ụdara n'ihe na-ekwu ọfụma na yeah very well ka ọ na China phone iji ụwa ka na-elize itel jack ka ike njido phone n'aka na isi phone ma biko ịma na ihe niile a na-ekwu on Facebook onye
oge ụfọdụ mpụta wọchị gị ihe niile a ndị a na-egbu anyị like this, ọ na-agụ m amụ. At some point achọpụtara nnọọ jos iberibe ka ha na-ada, you know. Onye bidoro, the main person bidoro ihe na a na-akwụ ụgwọ adịghị akwụ ụgwọ ahụ onye obodo, of which no list many people. I think na ịnọkwa na that list, ije nọ na that list. Ha taa ga-eme a na ihe ha na-akwụ mbụ 5,000 every month. The thing kwụrụ ọfụma na TikTok na kwụrụ ọfụma na Facebook. Amadị na m na-etere ndị na TikTok, ọ mmadụ bụ ihe kpọọ my attention sị na m na-etere ndị TikTok. Ndezi dị mfụ ka a si wochaa isi onye ọwụ na tuche onye ọwụ na tụchaa ya ije ụwa dị amaghị ma 100,000 no, ya nwa bido bidoro all those things. And what I want thing on Facebook is that people are easy to believe whatever they see on Facebook without making their own investigation. And what people don't understand is that bloggers or content creators, with their way of doing things, 90 to 95% of ihe blogger or content creator on Facebook is for them to earn money. It's not as if they are saying the truth. And they don't think they are having engagement. But people who now know how those things work, we always take it serious. All because we want video for this lady something ministry also na-eme video na-asị so na a na-akwụ ndị ogo Chineke ekwe n'ihe ọjọọ ma ndị ọ na-respect so much so na ọ dị so a na-akwụ ha ụgwọ ka eji gba asa na eji isi ya asị for where obunugo that thing ofiri n'eziokwu ka a na-ekwu like that, not knowing that na most of ihe a ndị a na-ekwe JPAC na ndị otu ya bụ ha na just say gbara ihu ha no one happen on social media. Secondly, no about engagement. But people don't know how these things now work. After how they take you as the watch I know to okongwu dibia of 1 million naira per on. Like okongwu dibia of 1 million naira per on like this. I offer get 1 million naira per on like this. Oh, another guy could be here. One guy, I think I'm good. Nichi Papa, ha. Is the because where is the zero? Is the okay? Mamoka. Where is it now? Mama something. I'm waiting. I think 250 because not 300. See, Abia, you know, Gahabia. I am a boozer, cook something like that. The guy where is on dibia neku all because video ezugo akuna barista Nnamdi me yesterday the ministry on akwụgo ụgwọ as who did it meet how you did akwụgo no as a you know okay like the fact na blogger was their own ministry. I am a core member, like a deep member of their own ministry. Say before video on blog was their ministry on Facebook. And I think my blog their own ministry. Let me use myself as a case study. Let me speak about myself. I think when you go on and you have blogs their own ministry. They may expect or they may expect ego. Ijuwa, Imagu Nemo na Gefo na Lagos, or from their ministry program, can they see a better direct? Yeah. Give if you go give us your ministry, do you just traffic hospital, but you see ambulance is that. Yeah. Go say this or something. Yeah. Through the battery based ministry. Yeah. Or by no. If you had a call on Facebook, can go for what? And when you even talk about Kana Kogo, what of the video, the money I mean, each video is 1 minute you make in dollars? What of that money? You know, all these things are not, it's not even making any sense to me.
And one thing people fail to understand is that if they say Bukobi, the Korean to American visa. I swear. If they say Bukobi meet ya one-on-one, talk about Nigeria, I say go. All the very hard the Korean to American visa. Can we say if they say Bukobi idea na me travel? Okay, we take Canada. Money happen na phone. He was not even happy. Otherwise, he made travel na man here. Other are weird. Because most of them now see that if he made their sponsor, he made coming. Oh my, okay. Oh, okay, like that because he had that Google, even this JPAC of 18. I say, also, Seleba has the evidence of I mean, Emma, the thing is that now, most of the things, nada, or nazo, one quarter have the hair put on Facebook. If you didn't know that like this, you can't nazo, like what they do on Facebook. You know? The economy is that the now got home and put the and told you oh, to him body be here. Man, Groom not before me travel. Oh, yeah, what idea? You know, they could be here before. Now, say, if they say because we was a miss on a cool bloggers over or a cool edicabogo, I will make less privilege. Because as far as I'm concerned, there's some reason a cool but now I take it care of. Now, as woman at school, all this less privilege. They wake or her. Oh, no, I'm not getting less privilege. Yeah, I said, Nana. I mean, that doesn't make any sense to me. You know, however, sometimes somehow I may blame Kwaku. I may blame Kwa off social media. Mamuni Aneku. See, I know no matter I can like it, can appreciate people, you know. But I think it's don't you say no go. I'm going to game a class. If I go have friends, you make on our support. I'm all those things. But I have been done. No, I go. I think it's there, no right. Before you know it, I tell you, which is everything. You know that people are watching here. I'm a video mentioned that JPAC, the manipulative. Almost here. And the thing is that now, oh, the lifestyle, they are no coach, you all down these amateur bloggers on a chair and actually, I manipulate everything, people's mind. They change their push, they upstairs, either Apple or I had the main, oh, they must have to back that okay, oneself. Most of them were saying some certain things out of their own. I put all those things. Oh, my God, Mary, I was looking at I told you, Buadia, no church in every people, making car, making car. I think what was there, the main thing that the real world is, I call here another thing. When a coach, I'm up to a car, or Tony, I'm up to a car, Tony, actually, another course. You know, for me, for all these things to stop, have a claim na oh a video made the you might one thing is that we don't want to cook too much. I say guy you go only cook too much. One day go get cook. That's the one problem. Oh my man, you now okay, those me like this. No. Sometimes you remain calm as a guy or as a man. You want to change the situation. You know how to counter it. You know, I chose it a way, especially young one, able to all those things. No matter, merit to the honor. Or since you through some people, all these women are on the feeling on a chair, because I hear them now. Because it's the woman as you are there, they make you on certain things. I'm a money. My horrible no one. Igbo channels. Igbo channels.
All the form of album, all the form of knock it down. I want wine. I want wine. Wine. As one wine. But Idu wachiru before Igbo channel say kwuogwu. Obere ma no nwere ife na-emebu mbụ we wee bido ikwu okwu na achọ nka njọ ga ajụjụ nwa Chineke abịa ma iji ụwa and ezugo Global TV. Why is it that Bible cannot produce in Africa? Elu ịnara ọnụ ụmụnna unu jee n'obi ụmụnna unu ịchọ onye wuchi ama na ụmụnna unu enjoy the question. Iruo n'obi unu jecha onye wuchi ama na ụmụnna unu enjoy the question. Ọ bụ m ajụkwana m ajụjụ a mbụ ana m emepe something mgbe ị na-ekwu okwu. Ọ bụ m Okongwu nyere Okongwu dibia offer 10 million to come to Zion and confess. Ajụkwana m ajụjụ a. Ọ sị na onwere onye kpọrọ ya na fon wee gwe na ọ ga-enye 10 million ka ọ bịa na Zion bịa ka ọ ga-apụtakpọ n'onye ahụ na ọ ga-apụtakpọ the person. Ugo ebe na mgbanwu na ma onye nke gwara ya na ya ga-akwụ etu 200,000. Ọ bụ m chere enwere video m achọ na after this live video. This mbo okoko ma mmụọ onye Igbo mbo nke si na awo boy no ebony prodigal son awo boy kwa ebony mma achọ video ahụ enwe one boy o mere interview mgbe ahụ the boy si na oga two people two people yeah mma achọ na akwụrụ ya ụgwọ ka ọ bịa na Zion. Yes. That boy the case that we are not me. I'm not after. I'm not from that. Oga two people na eji maka 50,000 eji ahụ ma mu Kongo. The boy Coach Aluno, good evening. Ijuwa, good evening. Abum, good evening, sir. Biko tọzde m chọrọ okwu biko na ọ da anụ nke ọgụ sị ha alụ m Okongwu dibia m etigbu onwe ya. Ọ da ha nke ọgụ sị ha alụ m Okongwu dibia afọ m ya mere mma atị ya alụ tatị ebe ya afịa. Sọsọ ya ka nna ya dewe biko nụ olu ha na nka ịkpụta mmadụ chịkpụ ime Okongwu dibia kpochie dọ Igbo channel o nwere ike unu nwa abụghọ Zion members unu nwa adịghị abịa ka isi abịa unu nọ na everything about me Zion nwa ihe ji akọ m ejenugekwana Zion before Zion before ọbịa meeting ọ members ka a na-achọ nke a na-aja afọ ebe ahụ anọ Zion from 10 ị ga-akpọ ọtọ. In fact, in Manogo now GMA program, once it's 5 a.m. in the morning, people arrive in the street. Let's take a gate. Once they make a gate, if for Sunday Madwe, and I talk as a coach. Each and every go to that Hosanna estate around Zion from 5 a.m. 5:30. Maybe I did if for some people Jenuba. Then on Sunday, the other ministry he got a boot overflows in and outside the place. So an or an acquired brother so go. I didn't quite about people way there. And I put you people way believe even when enough testimony, enough proof here as evidence. And I go
as 10 million followers, 20 million followers, how we got in a page here. How many of them with followers? ọmọ tó kẹ́ máa ń yá ní ìpín fa o. Okongwu dibia nwere 11.9 million followers. Nke náà tọkọ. Okongwu dibia so na the moderators of the last BB Naija. Ọ̀hún ilé. Ẹ máa ń yá àgbẹ̀ ìfà. Some people believe we got this things because that video that woman name just go mafia something ministry going to say something like that. Like some of these people on Facebook they believe going down. I wish I had this thing to have a review. Imana evangelist prophet Bukobi ebe o je kwọta ọgwụ crowd ime onye gwọrọ ọgwụ ama ife ije wee bịakwa onye ka mbịa ma bịa onye gwọrọ Ebuka Obi ọgwụ ahụ amaghị ife ime oji ọmara ife onye gwọrọ ọgwụ ahapụ ịgwọrọ onwe ya ọgwụ crowd ka o nwegoro crowd ya wụ dibịa nwee crowd jije gwọrọ ya onye ọzọ because onwe video papa people like this yeah that day JPAC never they say because we say picture I'm not their ministry that I'm on reception that day if I say because say some of you I'm on JPAC won't call too much if I say because we now address pandemic madu JPAC from nowhere more than 5 hours ago when they say COVID sometimes I have to call embarrassed but that day you know but that day they eat here born because they happy which I say after I must say evangelist COVID they will say Burana wait till I can see that day up on one of his boy the anesthesia you know it's not as if you know a serious business or you know a serious thing one of your the canal now we can put it to evangelist COVID in the street with a paper for that money as a picture just like that. My JPAC is that picture just as everywhere. But they know community invite country business. One for JPAC that's on our good water. I don't know queer. When I got our good water they call Hanchani. When I got on your Jesus to be their minister because the same good water. After me you want a cool video or get in Jakarta yesterday. Or for good water what can I so to Nairobi or more. Now for the Jerry oh, yeah. I thought people saw certain things. Only pretty more. I promote the maybe now so Ladiboko was Nalakija. on Saturday. I don't know. You know. So and I when they be after a contract in our bloggers so go and say ministry because as far as I'm concerned, no. If they say COVID them appointment, now I'm the Akamoni Apple before okay. Yeah, maybe last year say I think 22nd of December 2023. I think 2022. It might not take him almost 5 months. That's 5 months. That's the question. We may say, "It take him 5 months." Imagine. Don't you know that? Easy. At least one morning, easy. If we talk more for Nigeria, Ghana, Corona, Kogo, he dey go about for what? I cannot get all these things. For my pain, those people who need believe with all those things on social media. That's my only pain. Okongwu dibia
ncha were ka ndị mmadụ were ebute ike Okongwu dibia dị pọ Okongwu dibia kpọ ndị mmadụ eje ebe a abụọ gwọrọ ha ga bute ike Okongwu dibia eji ọchịchị buru gonorrhea na syphilis na-abụgharị Iji ụwa nke ahụ personal business the most important thing wụ na Okongwu eje kpọtara anyị onye gwara ya na onye 10 million onye ahụ mmechakọrọ ya kpọtara anyị onye gwara ya na onye 200,000 ọ chọzikwa ije na-agwa ndị mmadụ na onye kpo ihe mmiri na-enye ndụ ka ha gbasara ya nke ahụ personal business ya ife onye metara owere isi eburu ka ọ ọsọ jee Ghana onye gwa ahụ na ịnụ ọ ka m gwara ya na ọsọ nke ahụ ọ gwara m ka ahụ onwe onye na-achụ ya oge ndị mmadụ ya achụ ya onye nwe ebe ọ ya agbaje Okongwu dibia na-anọ na bọda Togo onwere na-ede on comment how did Yana body yourself JPAC let Evangelist Kobe under one visit. I watched the comment just, but that's the last line or something like that. That day, a lot of people not there. Even Chief Imo not there also. And the guy back and this go up now. And the office Evangelist Kobe on a HANA program, people need to do this. Ever can reception, no people need to do there. Usually it's appointment. So all I need to have a motia. Ọ ga-adresị ha o nwere ike sometimes ọsị ha dị ike adịghị ya na echi ha bịa na ọ ka na-abata program kozu ike ọ na-emechi na-echi na something like ọ just na address people so forget Imo that day I believe not the first time you meet Imo you just made it so ọ na-address ya na-ekwuzi na JPAC from nowhere onye ọbụla nọ there osi from nowhere gbabata in the middle bịazie close that is just what happened. About now, for the accounting for personal business, with personal business, but the same code or money. Oh no! The first time JPAC be examining system, for India me webia because such an appear 2 by 2. Almost 1 year me webia. The first time. Emma number gonna abandon science. The first time I invite of your soldier, you know, me call for beer on the answer. But no matter, you know, when you not those things. I sit here like this. Naba. I mean, like all these things that they make sense to me. You go to war siding to any for a matter just name or data after qua equal or some. I'm actually in Agadia. I am actually in Aga under that after a Facebook. Yeah. So that is the thing. Look on down with Evangelist because all my Zion negative had a brutal. Okay, I thought okay, no, or say happen. If not, when you think Okongwu dibia si na offer their 10 million naira, ọ ga-abịa na ọ bịa tụọ onye a offer their 10 million naira. Ka ọ bịa sọ ministry bịa kwuo ihe m na-ama. Ọ na offer Okongwu dibia 10 million. Okongwu ka ya nọ na Nigeria. Okongwu ejewa na since now. Okongwu a na-agwa m inflation chọrọ ịtabi ọnụ amụ n'Ọnịcha. Ọ na-amụgharị ọgwụ inflation. Na-ebugharị ọgwụ ajadi. Inflation chọrọ ịtabi ọnụ amụ. Na-asụ na a na-akpọ ọgwụ ya 10 million naira. I'm telling you the truth. Apụchara m na-ekwu ya ka ọ na-agwa gị ihe mere eme. Most of them onye aka njide ta ha n'aka. Because when I get a big full guru so guru get me of guru because when you I'm all because a big is fan man. Oh yeah, but man. Oh yeah, tan man. And they were the good I put the good for answer. Osno
eze Igbo nwaka ibia nwa Okonkwo ọkpanna onye kedu onye du onye bụ eje Libya kedu onye je Libya onye one ekeyik as ya ka m ga-ezogbu ya panta as in panta oge ya rakpọrọ ya mata bụ ire ote nkwụ na village ka onye ama inwere efe guru inwere efe guru ndị ya nọ n'ime obodo ọnụbọ nwaanyị inwere efe guru inwere efe guru ọgọpụtakwa nne bela ibido ọsẹ ndị ya request asịmịa ka agbafuo ihe agbọrọ agbọ agbapụrụ ka ama napụtara na live video inwere ebe guru ife mma hụ na oge elugo oge ya awụ onye kwuo ọbịa saa because it's getting too much and ha na-ekwu enewe ha ndụ aka kwuru na-aga. I advised JPAC earlier on. JPAC, since you have disconnected yourself from where, move on with your life. Forget about audio billionaire. Forget about Kazayo. Move on with your life. Isi no soji ka ị chọrọ ịda ata. Mmenyekwuru aka butere gị ofe akpa ose ọjị. Debe n'ụlọ. Isi no nzu na edo ka ị chọrọ ịda atụ. Mmenyere gị aka je butere gị ofe akpa n'ụlọ. Tụbazie nzu na edo. Isi na onye ukwu na ụkpọ ka ị chọsiri ide efe. Jee fewe onye ukwu na ụkpọ. Zuzi ike. Machiavelli, thank you for coming. Onwe na onye kpọjọ bless man na mbụ hapịa mana o tere na ndebelu anọkọta m sị nọ skwu na peji ya ekwentị wee buru wee bute kịta ọgwụ na ihe nọrọ nwa ya na background rege o tere na nchọrọ ada guy. So, by onye kwuo ọsa many people ajigo m ka ihe nche masịta ga Ogechi njaka na JPAC and ma support Ogechi n'ihe onye si anyị eso support kwa 100% because no onye je kpata nkụ ahụ si ngwere dara ụgwọ JPAC since ha nwere a little fallout between akụ of which na na-eme expect ha move on oge ha na-eje aba like I told akụ ogu na-eje aba na-ata azụ na-eduhu na-eje Festac na-akụ dị everywhere unu ebutekwu on Facebook oge a bịa na-enye anyị nsogbu unu emegide fall go out eburu ya bịa on Facebook but ihe kwa na one JPAC adịghị only stupid. JPAC was illiterate. Rosario not educated. So certain things so na-eme ọkaghị na-eme ya. O wee lefu ega ihe emegide ihe wee ruo. Ọdụọ onwe ya ọdụ. Ike chizi ka ọrụ ọdụ mmadụ ga-adị ka ọdụọ onwe ya ọdụ. You know? Now, let me go fall out with this guy. Why not you move on? Oge ọrụ na ị nọrụ. Eziokwu na sometimes ọ dịghị akpụ ya aka but anyị ma onye na-agwa ị na-atụnye okwu ị na-atọ ya ncha forgetting that na JPAC na-ekonukọ lema JPAC na-ala ka ọ sị gị na ihe onye a mee na ihe dị ụna na ihe dị ụna ihe niile Ogechi Njaka na-ekwu uwe eziokwu. You guys are not telling me anything because there is no smoke without fire. If at all na ọ bụghị 100% eziokwu or 90 to 95% eziokwu. Ihe niile Ogechi na-ekwu about JPAC can never be lie. JPAC bụ onye nkoluku and ọ onye esi you know I manipulate people from the back then ọkụgọ. The same thing ka o mere oge ya na-eso Obi nwere isi ihe sekwarịghị oge ahụ ka anyị otekwa ego ka anyị ime nke a gara ime nke a.
omeme or fight the whole means go complicate yes obi oje konye osi anka ha mee oge nke ahụ ga ọ bụrụ every forum gị na mmadụ nwere ka ya try ka ịtanish onye a ọ ka ya try revenge sometimes just move on onye me the man and eji ama ege anyị na-enweghị isi na mmadụ n'ụwa ahụ ege ya nọkọta likie private conversation gị na ya nwee to another person all the very very bad o make you like o make you look go stupid you know and a lot of people really now they could a lot of things I can post to that people are native but no we budget all those things like that but all getting that can somehow Araya match to the JPAC or Nankia can JPAC of which now as he stands now what is JPAC in our farm what is but I'm not like like yeah in the boat that is so cool to you. What opportunity are say go musician otiwekwa nwa egwu ye ndị mmadụ aha hụkwa ye ọ bụ na nwa okpuru say go say speed talent ha people wey say mama no go sleep if Oka was going out there Oko honeymoon. Emigrated Mr. Gomez. Ijowa the latest CEO Ikofo Obuma TV chairman Ikofo Ndedi nana kwere nya advice ha chani ne what good kita eji mu ihe mere JPAC we mana ndị nọ n'akụkụ ya nchebara abụ mmadụ ndị were ede ebe for that group ha nọ group ndị South East Distant ha nwere many groups sometimes all these nkata ọjọọ ha na-adị na akpacha ya ọ na-erukwa ya aka JPAC bụ ihe gwa ha na after wedding ya n'oge eji maka ihe mere na wedding ya onye ihe si wee gaa wedding ya gara ọfụma ọ bụrụ onye ma ihe just ile ya lụọ na-eme ya ọtel isi na chọrọ ite egwu tiri gata ọsị n'oge ejizi onye ihe si mere na wedding ya na ọ ga-agbagidekwe ndị Zion ndị ụka ọ na o si akpọ ha because na-efiri na wedding ya ha gọ ma na-enwere ya anya ukwu sometimes nchechakwa na onye na-enweru gị anya ukwu ahụ ike abụ ama ma oge echi njaka na-enweru gị anya ukwu nwere ihe JPAC ihe o kwuru ihe abadị ka asị ihe adịrọ ka eziokwu nwunye ya yi wedding gown ịghọtago wedding gown a wee chịpụta ndị nwa outside Ijo hapụ nwunye na wedding gown ambịa na wachi wepụta ọ chịpụta ndị nwa outside ịghọtago people kwuo maka ndị nwa ahụ ọ pụta si na wedding gown a chịtara na-ege ntị na ọwụ emergency na ọwụ nke ahụ ka respect so na enwezi any option awụghị yita wedding gown I get to my point then we accepted we say okay so here men nsogbu adịrọ then the next bit of was you every post with the same wedding gown see now 1.2 million I get my point as you wedding gown when you do 1.2 million you are even happy with the wedding gown because was with emergency if you tell the child apology the post will be again now 1.2 million so you are even happy that that I wedding gown when you do 1.2 million kezika also with emergency Aneko social media especially content creators bloggers onye ọra na-eteki ha serious ebido that is the reason why some people dey believe ihe ejikwa afọ ụgwọ ejiba akwụkwọ ụgwọ a
Like that's the of Taruna my social media, like what it's all about. You know, but that is by the way. I told me you could have some with JPAC because the one money when no any batting machine this woman on social media. Apart from the statement to make when you want to go or something, I didn't say a stupid statement to somebody like email. Oh, young people about it. After they appreciate that women they have work. No, or question here, question now. No one can say last no. That's no problem. Masina him to win JPAC. Well, that one so all part of her life. Also, I have my or that one. You want to say that JPAC they want to do, let them do that. But when Joku JPAC within those here. You have a good go on social media and keep as well. Okay. You just name this guy on us no gauge. Where's the year we back the saga? Was here back to sender? Okay, shall we move this day and I'm not doing a call. Maybe I go more than I see you get in the forgive and forget. Okay, don't forgive anything. Only Jana one. Don't give you possible, don't be here. Because all more Emma, our father and brother did about OG hey boy like this. And then you don't argue like this as a guy. If a guy you think I already book. I'm gay girls in the world one them working. Let's go. You of king of saga. Opamoko, Amazon Monji, away who won at dinner, what the cars or something. No more saga, no more Chalasi Gupte. Yakute one things now. Get as a boy Jana, Nandio, Nandi Chick, Adam Orion. The king was saying, Mamma no go sleep. A lot of us told him to move on then. No one was saying, all scream can't say about I think, are on life. I tried to talk some senses into him. Go on and Zion, go on and Yoka, move on, okay. Says friendship, you know, this hour. Why can't you move on? You know, you know, young man, no girl, got check us everywhere. So let them do their thing. And just like the law said yesterday, all of them should, all these people now say or that offer go hego or that bloggers in the about them ministry go. Let them provide their evidence. But I would evidence okongwu dibia. That is just the thing. I want to provide you more evidence. Yeah. Straight up. So that others will learn. You know, you must not speak ill about their ministry or about some people before you make you or make you things on social media. I'm almost 25 pages in them monetizing. I know how much most of them make. Thinking they post to Zion video. But today can't you quote just few minutes ago can't you quote everybody over nothing about the page. Just few minutes ago. I know how much they are making. You must not try to say some certain things to discredit the ministry or the effort evangelism could be put into the life of people, especially young people, to discredit it because of your own selfish interest or because this will need more. There's not all people can't get believe. You know, so the idea the amount more okongwu dibia one cause not them Buafia and you 10 million. I have that proof one year now. Or only actually near the 10 million naira. I'm a business. Neno okongwu dibia ya nyere ofu efi. Obia di na na shuttle bus we buru ego ozu. Bubata ebe ya. Ka ya enye 10 million reject ya. That guy ABS no go that day. E dey popota ma ABS so. Wolu camera e bute mmamma mic he etu a. Eji ogugu we koyi. Wee buru Mike na-ebuga debe n'ọnụ ebe ọ nọ na-egbu ana m asị na ya mgbaghalụ ka ụnụ gbaghalụ m biko nka ka anyị nye 10 million o reject ya 10 million iji wee nyarụ AC wee bịa na Zion wee bịa nọrọ wee mee confession
o reject ya hapụ ndị ala JPAC ọgbọ abụọ ọsọ nye ọgbọ abụọ ọsọ ọfọ ọzọ ịfụta gbasa gị apụta fud igbo asaga na nkịta ọzọ ekwe ịṅụ iyi na-asị na ọkpara nke a ji mee nke eme aka gị dịkwa ọcha you go explain ya oji ọsọ agbakwuru ọgụ amụghọ na ọgwụgwọ ọgwụ na ọgwụgwọ ọgwụ ọ bụ mma finalize the program nkịta yeah, thank you, brother. Thank you for joining us. Okay, I think I will be rounding up this program now. So, okongwu nwa mama, jenu kwadowe, egotago, jenu kwadowe. I think it's time for people to actually know that hidden truth. So, if truly there is somebody who approached you to give you 10 million, egotago, kiwebe na Zion Grant to get your testimony. I think it is high time you call the name of that person. Monye nke gwarago no na ada who to 200,000. I want you to also call the name of that person. Go agwakwo no odogwu okwu anya ọnụ okwu nyere na nke ikpeazụ a. Ịghọtara agwakwo na nyanwa ka o weta evidence nke so that you people will learn how to start minding your business. Okongwu dibia ngụnwa na-eme alụ n'ala Igbo. Ị na-eme alụ n'ala Igbo. Na-akpọgharị ụmụazị be anyị ebe a na-anasị ha ego mana inwe ego ọtọ ịpụta kwụrụ ọtọ na-ekwu okwu maka Zion Ministry. Ebee ka ị nwere ọnụ onye nyere wu God makwa ife ị na-eme ọnụ ụmụazị be anyị si na unu jere ime ịchaka mmụọ and ababa ewee nasị ya over 600 people ego si na eme bonanza eji ọgwụ eme bonanza eji ọgwụ eme giveaway enweghị m ahịa nọrọ ọnụ ejizi atịkpa eme giveaway eji atịkpa eme bonanza enweghị m ahịa fụrụ unu ịghọtago iwe emewe arụ dị etu a mechasịcha arụ dị etu a ịfụ nwagachi because na na-espe nwagachi a na-espe nwagachi onwe na-ekwe akpọ ya afa nyanwa na onwe ihe nwekwuru kot ịpụta ịbịa kwukwu okwu. Prepare your evidence and bring it out, otherwise na-eyu na nga hapụrụ Zion Ministry ọ bụrụ sọ Zion Ministry o chọọchị nwe na Nigeria. Evangelist Ebuka Obi is not only man of God enwe na Nigeria. Ịghọtago mind ya nọ business unu do whatever thing you want to do, keep Zion out of your mouth. Etu aka oga 2 people afọ bụ nniri ji maka 50,000 anwụ ma mụ ka ọgụ ji wee sị na ọfara ego nri na Zion Ministry ọjụ na ọya egwu. So ndị Zion na-ahụ sọ ndị ala ka ha na-eji akọfe ego, sọ ndị ala ka ha na-eji akọfe ego, sọ ndị ala ka ha na-eji akọfe ego. Ha hafụ ndị isi dị mma ọfe ego ebe akwụkwọ ọha n'ọnụ ụtụtụ chiefo. Message has been passed and I believe na ntị anyị ejinu ife asọpụzụ ya ka ugwu ata. From today henceforth ikwuo ịbịa gbagha asịrị m gone according to Ken Palace of Justice also that na gịnị ikwuo ịbịa gbagha. You will henceforth start putting your money where your mouth is. Go ya wo boso so pifi ikwu okwu ito okwu eze we kwu okwu. I still remain your favorite. Let's go back TV. Signing out. Catch you from